onye ọma na-ege anyị ntị anyị ka nọkwa n'ụbọchị nkwọ kwasị ka anyị mara ihe na-eme n'obodo ka otu obodo si dị kalisia anyị abịakwa ọzọ biko achọ ka ịkọwara ihe bụ Nsoani. Anyị jekoje akọwalụnụ Nsoani anyị na-ekwu okwu ebe ibe Igbo na-asọ nsọ n'ọdịnala Igbo n'ibe anyị mụrụbive nna na-asọkwa nyabive bụ Nsoani na mgbọ ya rodo dolikoko enu telesi ọkwane ive dị na Nsoani erikekwane maka na obive ana na-asọ nya bụ Nsoani ibe Igbo na-asọ na Igbo n'ọkwane nya bụ Nsoani ọrọ na eze na nuwo enu oko dịka ajụjụ ịjụrụ onwe ebe ndị bụgasị Nsoani ebe ndị a bụ Nsoani bụ ebe a na-asọ nsọ ibe nwoke ma nwaanyị nwee ike imeli wee megide anyị nyenwa bụ Nsoani dịka oge nwoke na nwaanyị kpagide nkata kpata afọ ime achọ onye bụ afọ ime ma afọrọzi ya ofu ibe n'ibe ndị a na-asọ nsọ ka ọ bụ dịka iwepụ nwa ma egbu nwa chọọ ịbịara ụwa Nsoani ka ọ bụ o nwekwa ibe ndị ọzọ bụkasị Nsoani dịka mgbe nwoke